I have viewers all over the world. As you already know my name, Ogbuefi Ezeana, Ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Bụrụ onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Then, o nwere update nchọ ka m nwetara gị ka ị ghọta ọtụtụ ihe na-eme na temple. Ugochitubelu ọdịnala temple dịka m si wee kọwabugo in the past bụ anyị nwere large vision. And this large vision bụ ga-abụ ebe mgbaba wee nye ọtụtụ ndị Igbo na ndị a ga-esi na this vision wee tọ na-agbụ n'ụzọ dị iche iche. Agbụ nke ime mmụọ na agbụ nke anụ arụ kepụtara ife. Anyị ghọtara nke ọma na o nwere ọtụtụ ndị mmadụ challenges ha nwere bụ spiritual challenge, ndụ nke ime mmụọ. But we all know too na o nwere ndị dị challenge bụ physical challenges. Ndị na-etu a need physical solution to their problems. In Ugochitubelu na temple, anyị adara ekwu okwu only for spiritual. Anyị na-ekwukwa okwu physical maka na onye dị ndụ na-eto Chukwu. Ugochitubelu na temple, anyị nwere research institute. That research institute anwa ọ bụrụ na obido ọrụ as we speak now, anyị nwere ndị nọ India na mmadụ na-abụ nọ India now na-eme certain research n'ihe gbasara herbs. Yes. Then ọ bụrụ na ha bata ha continue kwa na nke anyị eme na be anyị maka na our intention bụ ka enwe ike mee research n'ihe gbasara herbs, mgbọrọgwụ na mkpa ahịhịa a ga-eji na-agwọ ọtụtụ ndị mmadụ ọrịa. Maka na enwere ọtụtụ ndị mmadụ nsogbu ha ikwubichagoro okwu n'isi fa, inye ha ọgwụ anwa na okwu ahụ ikwubi n'isi ha wee lụọ ọrụ ha wee nwere onwe ha. Nwekwa ndị bụ na problem ha nwere bụ ndị needed surgery, urgent surgery because of ihe mere ha. Ụdị ndị na-etu a needikwa support. Anyị nwekwana nkwa ndị nwekwara ụdị support dị iche iche like financial support, moral support. Anyị nwere all that. Ugochitubelu na temple, anyị nwere time. You can book an appointment to come and see me one-on-one for any kind of support. But presently, I want some certain financial bodies I will and Ugochitubelu foundation na afụmaka. Enwere ọtụtụ ndị nọ na nsogbu dị iche iche, especially ndị nsogbu ha border n'ihe gbasara surgery. Ọ na-adị capital intensive. Yes. Anyị nwere ndị nọ n'ọnọdụ dị etu a. Then ndị problem ha bụ other minor problems. Anyị na-asort ha out. Sị na amara Chineke. Mana anyị na-solicit for ndị ga-partner with us n'ihe gbasara inye aka wee solve problem, the problem ha bụ surgery. Ọ bụrụ na o nwere dị ga-support anyị n'ụdị ọbụla ma ọ bụkwa na ị nwere onye ị ga-asị oke na onye dị etu a ị ga-take up the surgery expenses, you let me know. If you have benefited from my teachings and spiritual support, ihe abụ oge ohere ị nwere iji wee support this vision. I nwere ndị bụ nwere huge medical expenses. Ọ bụrụ na indicate interest na ịchọrọ ịwụ partner n'isonye aka wee kwụọ ụgwọ ndị dị etu a their surgery expenses, indicate, let me know. Ihe a ga-eme bụ inye gị the hospital account. Then we mara maka the case
Ndaijinaka at hand. Then you make payment directly to the hospital. Yes. About nature issue. Nyaka Nande Ngolu surgery issue. On the capital intensive. About nature issue Nanda. Inyera haka. You let me know, I will link you up to the hospital. Yes. Ndaiji case ha. So abu no onye no abroad nature a support the surgery. Then I need account number of the hospital in Yaka. Then for the Noga squad na buy their problem has to do with counseling, other mild health issues. Our foundation in Yaka knows all each in your haka. Then, Mada, if I need carry more support to work, get basan surgery on the capital intensive, especially onye or abroad. So I'm going to case I Jinaka Kita. So I want to in your support why they benefit to go by our teachings, our spiritual support. This is opportunity where you will reach out to the day tour. Here, but an temple, I had a joke with the needy. Ona, helping the needy is a key. Helping the needy is a key. Even my businesses, they work some percentage naga to the needy, because I am Mauru Obal. All my companies, they work some percentage and they need the needy. Very important. Imamuru Ajena Cho, especially to a needy, it goes a long way. It sharpens your spiritual strength and helping you to redeem your karma. Yes. Obo ne cholo ke gboru mpa ke ghara ịbara ọrịa ma ke wepụgara gị accident ka ba arụfụ na contribute to ndị nọ n'ute ọrịa ma ọ bụ ndị nọ na accident victims. Se n'ụzọ dị etu a ịkwụ ụgwọ ihe karịa ime n'iru, because aja ahụ ị chụrụ na-ebukwapụ ihe dị etu a ime na ndụ. So ọ bụrụ na ị chọrọ partner with our foundation, or when they were surgery problem need support, we link you directly with the hospital. Otu ọ bụla ị nwere ike isi wee nye aka. Echefukwana WhatsApp number ị ga-eji nweta m direct n'ịchọka mụ na ukwuo bụ 0805 7837672 ma ọkwa 0813 8243 871. Ị na na screen gị, ị ga-afụ these numbers mkpọrọ now. Echefukwana na ihe ndị a bụ ihe anyị na-eme maka na anyị maara na mmadụ ịsọpọtụ inye aka ndị ọnọdụ ha dị ana na-akwụ ụzọ dị egwu. Nwere ike ọ bụrụ na ị gbara ka m kwụsị ebe a n'ike Chukwu. Ayọ m ayọ n'isi ndị niile nọ under the influence of my voice right now, ebe ọ bụla ụnụ anọ na all over the world. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May Chukwu nke Africa bless you all abundantly. May you be protected. May you be liberated. As you are helping the needy, may you never be in a position that will warrant needs. Yeah, I guess.